Solomon bịa na nke dibịa ka dibịa nye ya enye ule ka o jee mekwa n'ụzọ Chukwu, na Solomon na-akọwa na ụzọ Chukwu na-abịa achụpụ ya be nna ya, andị na ya nwee nwekwa na ego ya eji kpọ ndị ụlọ ikpe, na o nweghị ego ya eji wee kpọ polisi, na ife ọ chọrọ ka o kwuchitela ya na ya bụkwa na enye ule ọ ya bụ ome ya ụzọ Chukwu, ka ụzọ Chukwu wee na-ahazi ahụ ka a na-ebugharị ya, ka anya nwa bụ Solomon zukwa n'ike na be nna ya ka ọ nwa mmiri tọwa iko. Onya ka ọ bịazie na nke ndị dibịa, onye akpara isi dada kịta anụnwa bụ nya bụ nwa dibịa wee bịa na-agwa ya na ya nye enye ule ka o jee mee ụzọ Chukwu. Nwunye dibịa wee tibe mkpu, nwokwo nwunye dibịa kpọọ ndị mmadụ fa gbakọrọ bịa na Solomon sokwa na ndị na-egbu mmadụ. Ọkwa ya ka a gbara wee bịa aka na abụ wee ghọọ Solomon otu aka. Unu ya abịakwa ka unu gelụ wee mee nwanne ndị ya gwaghị ndị onye bụ abụ m Ifeanyị Nwezo nwa kata abụ m onye umeze na America. So gị bụ this boy na-eme achịrị bịarịbenye o jekwere bịa nkiri wee nchazi anyị ndị bịara ịbịa mee ọ sị m na ọ bịara ịmanụ maka enye achịrị gịnị bụ achịrị. Ọ sị m na achịrị bụ ihe keme mmadụ ole bụ isi onye ọma ọkpa ọtọ onye ọma ahụ na ụmụnna ya na-anụsa ya ọgụ, na ụmụnna ya niile na nwanne ya chọrọ igwu ya na a na-anụsa ya ọgụ, ya na-anụsa ya ya chọrọ ịbịa welaghachi ele na maka na a na-anụsa ya ọgụ, ya bụ rizin onye mụnwa na a na-anụchasa ya ọgụ, nwee kpọbazi ọga mkpọwa ụmụaka m tiwezie mkpu si ndị be m ha gbatakwa na onye a bụkwa onye a na-egbu ndị mmadụ. Si ya na siri gaị ya gwa m ihe ọ bịara ime, ọnọkwa n'ihu ọga m si na ya bịa maka ọmahụ na m akasti gị, ọnọkwa n'ihu ọga m si m na ya chọrọ na ya kwukwe ihe ọ chọrọ na ya bịa ka anyị wee gwa na ya ma ihe bụ ụlọ ihe anyị na-eme bụ ọdịnala anyị na-emere onwe anyị na ya ejighị egbu mmadụ. Ọ ya nwa ka m ji wee tiwe mkpusi ndị mmadụ gbata ụmụ gbatazi anyị kpụfụta ya eze nwoke pụtara onwe mmadụ n'ogbuteworo onye adịrị dị na-enye nshi ọ na-enye nshi ga na-eke nshi na nwanne mmadụ nke ị na-eme ga na-agarị gị. Anyị dị mgbe dị proud of you because o nwere onye ọka abụkwa onye dị achịrị mana gị na onwe gị ihe na-eme bụ ọdịnala ị ga-emejọ mmadụ ị ga-emejọ nwoke ka ị mara eme Chukwu ka a na-aga ede gị, eze okike na-aga ede gị, nke ị na-eme ka a na-agarị gị. Achịrị nwa ya chi ji ndị ka o ji na-eme ezigbo ihe. Thank you very much. Ngwo oke celebrate for this. Thank you very much. Na Junior onye Igbo ne? Amebo Igbo ne? Amebo di Igbo ne? Ngwa esa bod. So ndị yi bịara ka ịbịa mee. Abịara m ịma na ka enye m achịrị ị bịara ịnata gị? ịma na ka enye m abịa m anata. Ị mara ka enye gị? Onye ụlọ ọkpa. Ndị onye chọrọ ime dị achịrị. Ụzọ Chukwu ọchịagha. Ọ nwanne gị? Ọgọ nwanne m nwoke. Bụ ị chọrọ ime achịrị? Ọ na-atụfu mbe nna. O nwere ihe o mere gị? Ọ na-atụfu mbe nna. Ị chọrọ ime achịrị ka ọ nwụrụ? Ọ bụ nke ọnwụ. Ndị achịrị na-emekọrọ mmadụ ka ọ taa ahụhụ ka ọ spendụ ego bụ iji chọrọ imere achịrị. Ị ka agwa anyị eziokwu ma ọ bụ ndị sekuriti efinishi ego na eziokwu. Ị ka agwa anyị n'ọrụ nwayọ shut up. Mmadụ one bi mevuola achịrị bifo jos gwa anyị eziokwu ka anyị lere izie gị na emere mmadụ achịrị. Mmadụ one bi nyekwanụ poizin. Ihe na mmadụ poizin. Ndị onye dairektịrị gị bịa weta dachịrị. na-esi nya na-achọ nya na-ejebe nwaanyị na-eme ihe omenala ndị ebe nkọmara so ịbịa ebe onye na-eme omenala ịbịa nata ogbe ndị dairektịrị mmebedo onwe ka mma ndọta ebe ọ bụ na mmadụ ntụrụ ego ị ka agwa anyị eziokwu ebe ọ bụ na imeri nwanne gị mekpere ya onwevu onye imeri dị achịrị bifo
Ana anyị chọrọ ime onye ọm. Azụ ndị ma ọ kpa na ọ bụkwa m emenewo mfụkwa moto gbuo ma ka mmene mmadụ Moto igbu dị ọ dị necessary karịa ihe anyị chọrọ ime mmadụ na. Ọnwa abụghị sacrosanct. Afọ oru nke moto igbu. So mmadụ ebe ị chọrọ ịbịa machịere. Mani the wicked. Mani the wicked. It's very wicked. No, wow, that's so bad. Can I put this guy? That for Apple President. Ibe anyị nọ na mbụ ọnụ anụ umezan. So achọrọ m a clarification of interview. Enwewe something sa na eze dibe mbido from gụnwa. Kọwara anyị ihe bidoro initially. Ka ọ kọta n'ọnụ direct. N'ụtụtụ mmadụ kere aka na gate ọkịka aka na ọ kere aka gị gate be m onwe gị ere ụzọ ọ kere aka gị gate be m kete asha ndị onye ọbụ ọchị m biko kene nke na-abịa ebe a na-eme omenala ncha ọchị m okenye ọchị m biko na o nwere ọ na-achọ ncha anụ m na-abịa tupu o duru oche ọpata oche tupu ya so mụ ịfụtazi ncha ndị ihe ịbịarụ maka ya ọchị m na ọ na-achọ achịere ndị eji achịere eme ọchị m na achịere na-ele ọkpa na ọ na-ele bushi mmadụ ụkwụ ncha ndị ekwe na chọrọ iji achịere eme ọchị m na ọ chọrọ inye ya ume na ya kpọchụọ ahịa ewa ndị gede ahụ isi nọ ya ụzọ nwa ọchịagha so n'ihe nkwuolu onye ụzọ Chukwu ọchịagha onwere onye ọzọ mkpọrọ enwere onye ịkpọrọ anụ ndị nwunye nwanne nwoke tọkpara gị isi nọ ya nwunye tọkpara unu nwaanyị isi nọ na-epuvu stọbọn oge Chukwu ọchịagha ịkpọrọ anụnwezi ọkwa ịkpọrọ anụnwezi n'ikpeazụ achị m n'usoro dịrị ndị kọt abịa eche m ihe mana onye mkpọrọ mana usoro ịchọrọ ịgashiri ụwa ọzọ so ọkwa ya o ncha ndị nke bụ ma anyị gwapụla ya na anụnwezi sị mana ọ kakwa maka ọ na-ama nso ncha ndị nke bụ na izi m dị itebe m n'ụtụtụ ọbụla ọchịere gị ijere bịa ncha na edinye na mbụ na m keke ntị ọzọ ka anụ ya bụ ihe na ọ bụ sọ m naanị ka anọ by the way na m anaghị eme udo ọgwọ m ọkwa bụ ngwara ndị ya nchere ya ama m na nwunye m ọ sị na anaghị eme dị ihe benye na ya kata eku ụwa niile ka ha bịa nọrọ ihe m bịara maka kpe ya anaghị agwa ede ọgwụ benye ọ ya bụ ọgụ nshi abịa anyị na ntị ọzọ ka eso m were anụ ya bụ ihe maka na ya bụ ihe jụrụ m ntị njekụta onwe ka uwe nwanne m nwoke kuwe nne m kuwe nkọrọ m kubetara ndị eze sha biko kono gị bịakwa mbịa wụrụ ọzọ ogbo nshi ọchị m wa n'ọfụwa ka o jee chọọ ebe ọzọ ji eme nshi awụwa ọchị m n'ọfụwa ka o jee chọọ ebe ọzọ ji anata nshi awụwa na ihe dị nye nọ m gị chere na o nwere ndị ntị ọzọ ka na ya bụ ihe na ihe na mmadụ shọn ebukwa ezigbo mmadụ ọgbakọ m ka ebe tikwu ebe tobu tikwu okwu ebe na ebe sha biko kono bịakwa mbịa nara ya bụ ihe na ụdị ya na-ene aka mmadụ oyi nọ ya n'ọkwakọ